ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. A sị nkachi tata bụ nkwọ pụtara anyị ihe ọma ma kwapụrụ anyị ihe ọjọọ. A sị m na anyị ga-ejere obodo nara obodo. A sị m onye chụba anyị ya daa. Onye fụrụ anyị cheta ihe ọ ya eme anyị ya ma onwe ya. A sị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. A sị na igbo n'ihu na anyị egbute mma, igbo na-aza egbute mma, igbo n'aka nna egbute mma, igbo n'aka ịba egbute mma. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. A sị m onye na-akwa ya ma acha mpama ya bara nke ya. A sị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu Ọdịnala Temple, bụrụkwazị onye isi nchụaja na Ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Aja rituals anyị na-eme nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru. N'ụtụtụ taa anyị achụgo aja n'isi ndị niile sonyere anyị na ritual nke ọnwa Jenụwarị a. So ọ bụrụ na isonyewuro na nke a, kaba arụ ka isonye na nke ọnwa na-abịanụ. Ihe nji maka ya wee bịa n'ụbọchị taata bụ isiokwu anyị bụ iyi ụwa. Gịnị bụ iyi ụwa mmadụ? Oath taking, the previous earth life oath taking, the previous oath taking. All you need to know. Then administration ka anyị ga-eji wee mechie. Ụbọchị taa bụ nnukwu ụbọchị. A sị na ọmaka ga-emerụ nwoke merụ nwaanyị. Ọ bụrụ na mmecha vidiyo a, o nwere ebe dị na-eje. O nwere one of my mma akpụ ya my daughter. Maka na ọkwa eze nwaanyị ka ọ bụ. Onye m ziri ọlụ rụkwarị ọlụ mmiri in the past. So ọ na-agba nkwụ n'ụbọchị taa agụrụzi Igbo. So njecha agụrụzi Igbo from Oraifite, njecha agụrụzi Igbo mmechi atakwa back to Oraifite maka na nna m ochie nwanne my mother na-agba ọfala ọzọ taa. So na efia ibu ndị nze na Oraifite dịkwa na-eche anyị. So mma eji agụrụzi Igbo rush back na ya bụ ọzọ maka na adị nnukwu mkpa na ya bụ mmemme. Ndị agụrụzi Igbo mechebe ka mmemme bido. Onye nchetara mere m omenala m mesịzere omenala agbaratarazie m. Yes, wee bịazie sonye na mmemme a na-eme n'ike m na Oraifite. Isiokwu ihe anyị kwesịrị ịma bụ echefukwana na anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Distance is never a barrier, mana ọrụ mmụọ mana ịgba afa. Ebe ọ bụ na ị kwenyere na mmadụ nwere ike iji afa gị jee jụọ ese rụkwazi ọrụ ọjọọ n'isi gị, o jee kpọnata onye na Amerịka, kpọnata onye nọ US, kpọnata onye nọ Germany. Etu a ka ọ dịkwa na mmadụ ga-esi wee jụọ ese ma ọ mee ihe ọma n'ebe ị nọ, ọ bịa na mmezu kama na-ekere ọrụ eke. Onwe onye na-asị gị na ọ dịrọ possible, ị mara na ọ maka na o mewuru ya. Ịghọtara ya? O nwere mmụọ na-apụ a, mmụọ ị nwere ike idunye ozi o jee mba bata, mmụọ ị nwere ike idunye ozi ọba aka ya biznes, mmụọ ya bụ ị na-eje trip igwu ya ọba aka ya gị jee bata. Ịghọtara ya? Nke a bụ ofu. Echefukwana na every Sunday anyị na-eme counseling na Ugochitubelu Ọdịnala Temple from 8 to 2 p.m. Mana mmụọ ọsọ mmadụ onye m nwere ike ịfụ on any Sunday. So if you must come, chat me privately on WhatsApp and get appointment with me. Ịgba counseling na anyị free, mana ịgba afa na-akwụ ụgwọ. Then echefukwana na ọ bụrụ na ịchọ ka ekwubiere gị okwu,
ịchacha na private message. Ana m ekwubi okwu n'isi the friends of the temple, all my spiritual children, all my children all over the world. Anyị na-ekwubiri ihe okwu. Nyerakwasị ndị our partners, ndị ha anyị na-eme na amasị, friends and well wishers, subscribers. Ọ bụrụ na ị na-enecha vidiyo anyị, tụsara ya ndị ọzọ, kọmentị ya and tụsara ya ndị ọzọ. O nwere ndị some of our fans ndị ga-ewin ihe onyinye pụrụ nnukwu iche ma gbafa. From now till June, a ga-echuzu the best from the best followers and fans ga-ewin nnukwu onyinye pụrụ nnukwu iche. Bụsị a ga-enye ihe onyinye a ga-ewesa ya esepụtakwa ya na YouTube. Then o nwere mmadụ 10 ndị nseretere site na ndị na my fans followers, ndị na-comment na-share our videos online. Mmadụ 10 ka nseretere ndị ritere elele na airtime anyị send gasị for data. However, o nwego ndị redeem their own, nwee ndị esendikoro message mana ha redeem. So ọ bụrụ na YouTube comment na mụ selected as one of the ndị ga-erite elele na ya bụ free data or airtime money, now chat ya m na WhatsApp ka ị wee nwee ike isonye, then forward copy the message sendere gị uto wee bịa na WhatsApp ka m tụsọ n'ọgụ, then ka e nwee ike wee gbara onye bụ ego. Daalụ. Dịka m si wee kwu n'isiokwu taa, meseji a ibido vidiyo a kaba ahụ niile na-echaja maka na enwere ihe omimi nchọrọ irelizi. Enwekwara ndị their life can never be the same after watching this video. Isiokwu anyị na-ekwu taa bụ interesting topic. Gịnị bụ ihe ụwa? Ma we digress a little. Nke ọzọ ụlọ nwere ndị na-ayọ m ka m na-eme vidio n'English. However, ana m atara ya etu mmesi wee na-abalance ya maka na n'oge ọdịnala ndị na-asụ Igbo, ụmụ Igbo karịrị. Eziokwu na enwere some of my followers ndị bụkwa nwa afọ Igbo mana na ha toluru na mba ọzọ, ha anaghị anụsi Igbo ọfụma. So mgbe ụfọdụ ọ bụrụ na ịsụọ Igbo ha ma anụsị. So o nwekwara my followers ndị si Rivers, ndị si Delta, ụkwa ndị Igbo mana ha dị anụsị Igbo anya na Anambra ọfụma. So therefore onye ka m ji awụ mgbe ụfọdụ asụtụ m English na ya. However, I will purely English because of na majority of our fans are Igbos. However, I'm going to try to see a balance here. Then, ọ bụrụ na m enwe ike inweta maybe a translator or whatever na YouTube so that or anyhow, I'm not how possible, but I will look for it. Maybe subtitle some of our programs. That is it. Then, ihe ndị maka ebe n'ụbọchị taa, ihe ụwa. Gịnị bụ ihe ụwa? O taking. And ihe na-achịkọwara gị bụ don't judge at life as single. No one is on this planet Earth now that is here before for the first time. No. In creation, purely new souls are no longer allowed to enter the gross material, that is earth. Each and every one of us have been here before. Then some are here for the second, third, fourth, 5, 6 times. However, it's only few individuals can go opportunity and the acumen. They will the vision, the vision of who they are in the past. And of all when they go opportunity can have for their spiritual strength. Now, how many times say Gabia depend na allocated time given to you, and how long you are living in your each earthly visit. Now, ihe kwesịrị ịma bụ na is the accumulation at example. Each and every one of us enyere anyị allocated time for each human spirit to sojourn on earth and mature as spiritual conscious being and go back to our origin
where we started this journey from. In the world of spirit, let me use the word paradise. The word you know. Ebe a wee ebe in the spiritual realm ebe ndị ichie nọ. Agwara m ụnụ na mmadụ megidere bụrụ onye ichie, the person will stop reincarnating. Onye ichie abụrụgo the sect, ndị ụka kpọrọ the sect. N'otu ndị ichie, onye ahụ esorogo na decision making body that if your ancestors ndị bụ ndị ichie ha enwego power, it takes a certain decision in furthering creation n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Chukwu Okike nọ na his throne. However, his agents, elements, entities of powers, the hierarchy, agwa na enwe spiritual level. Echeta mgbe anyị nọ n'otu ndị ụka ọbịa, anyị nọ na charismatic, anyị ga na-asị gị Chineke nke eluigwe nke ịtọ. Ihe nchọrọ iweta ihe a ka igosi na eluigwe nwere level by level. Ụbọchị ịkpọ maka spirituality, a gwara gị na the throne of grace, the throne, ebe the Almighty Father. Yes. Then ịgbadata ya, nweta the throne of the primordial queen. Ndị ụka ọbịa na-akpọ ya eze nwaanyị nke eluigwe. Ịgbadatabazie na the throne of the entities of powers. Ị nwere ike ịkpọ ndị ụka ọbịa nwere ike ịkpọ ha to the throne of the 24 elders and n'ihe anọ dị ndụ ekwu na akwụkwọ Liberation. Ịgbadatabazie na the throne of the angels. N'oge ọbịa gwara maka na ndị 9 choirs of angels, mana n'ọdịnala anyị nwere ndị akpọrọ ndị egere na ndị mbụ naanị kantana, ndị niile abụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi all n'Igbo language. Ichena ka akpọ ha Archangel Gabriel, Michael and Uriah. Understand? N'ọdịnala Igbo anyị nwere their equivalent entities of powers. The angels, anyị nwere Amadioha, anyị nwere Olasi, anyị nwere Udo, anyị nwere Ogugu, and so on. Ndị niile abụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ịgbadata ya little, about the word of the spirit, the spirituality. In the world of spirit, we even look about paradise. Where the human spirit originated. Human spirit has a spark of the spirit, and that is why we are higher animals. But however, we are all animistic. Ịgbadata from that realm, ịbata na the realm of animistic. Animistic bụ ụmụ anụmanụ, mana echekwara na enwekwara highly matured animals. Kpatara John ji wee kwuo n'akwụkwọ Revelation maka ihe anọ dị ndụ. Yes, enwere ihe anọ dị ndụ. Gosi na nwere some animals can be highly spiritual matured. Achọrọ ka m bịa kwuo gbasara human evolution and rest of them. But ihe na-achịkọwalụ gị bụ na we human beings, we are higher than animals because we have the spirit. But them, they don't have. What they have is soul. And their konuche. That's the instincts that normally guide them. However, for the fact that we have the spirit, we are higher in the spiritual realm than them. Then, where this year, but I say, where but I at the name of ethereal, rest of them, understand? Where but I at the gross material that is heavier. So, as a human spirit, when you are in a spiritual realm, you are unconscious of who you are. That is why no human being on earth can explain where he came from and enjoy the environment where he came from. Because there, in the higher region, there is hotter. In the higher region is hotter. Then, as the power goes down, the power reduced, the hotness reduced. So the earth is cooler. So that's why a spirit jam, a human spirit will leave that paradise that is hotter. And because for the fact that it's hotter and it's just a human spirit, he cannot be able to organize and know where he is and even contribute his own quota. So he's unconscious of who he is. Now, that is why the person, each human individual was allowed to come down to the lower realm, the earth, in order to be conscious. Once you are in the earth, you are, because it's cooler, you discover who you are. Now you are expected to live a worthy life, worthy of emulation,
so that you go back and as a matured human spirit to back to where you originated, where you will be conscious, and as a mature human spirit, you will be able to withstand the radiation from the light, who is God. In ordinary Igbo, only here in our anyanwụ na-eze enu, because we son believe that the sun radiates energize the entire creation. You understand? All that matter na okpukpere dị iche iche na-look towards the sun. Ndị ụmụnna anyị ndị na-eto isi na ha chi ikpebere ha echewe ihu na east. You understand? Ebe ọnwụwa anyanwụ. And okpukpere ndị ọzọ dị iche iche ụfọdụ na-ebuild their temple to face the east because of the sun radiation. Some don't even do any activities until sun comes out. You understand? Onye gbara n'ọdịnala Igbo onwe ndị na-ịgba afafa ahụ tiri anwụ achake. ịghọtara ya? So the power of the sun. So ihe na-achịkọwara gị bụ that is where we read. So how many times you will be here? Example, I want to hear mama that. Let's say now I'm going to allocate of 1,000 years. Example, 1,000 years. You can come and go. You may come this one, live 100 years, come another one, live 80, come another one, live 120, and so on. Then, to complete it. But at the final, you are not permitted to know the last time. That is your last opportunity. Understand? So, some of us here are in our last stage. So, if you live a life on earth and you do not mature, deserve to be there, you will be given another opportunity since you still have. But if you are at the last stage, you do not mature as a human spirit, you face the total annihilation mentioned in the Bible, that your name will be expelled from the book of life. What it means that your entire existence has been diminished. It's like you are no longer existed. You will be demoted from the world of spirit. So it's like your name has been expunged. That is, you are no longer existed. Understand? All your body face your own kuburu na agba onwe behavior. Your own is deleted. Your own existence has been deleted from the world of the spirit. You know what I mean? So, on coming to this world multiple times, a lot of things happen. We are supposed to be gaining experiences from our previous earth life. That is why you will see children of maybe the same age, let's say 8 years, but one is more intelligent than other. Sometimes it could be attributed to how many earth lives the person have existed. They are all of the same years, yes, but this one might be concluding his earthly existence, but this one might be like first or second earthly journey. So the one that have already been on earth or multiple times will be more experienced. Sometimes, so they are the dog garage. Sometimes, watch your man nowadays. Sometimes, so they are the garage. They do that only in a water. So all those things is because of previous earth life. However, I'm not following the argument of a jump. Career battle na mother only recall who he or she was in the previous earth life. Reason is this: the spirit is where any experience is anchored. Yeah, the earthly experience, whether good or bad, benefit the spirit. That is the core man. However, the intellect, the frontal brain and the back brain, the intellect is where you store all your knowledge, where be a professor, be a this and that, go to good juggernaut and whatever, academia and whatever, is in the brain. And this brain you are seeing is part of the gross material, is part of the earth. So when you remove this gross, there is this earthly clock, this body, now by death, the Holy Spirit, the spirit in you is the one that will return back, waiting for another opportunity to reconnect back. However, the earthly body will decay. It will decay, including who you are, your professorship, your economist, and whatever will go down. Understand? Everything will decay. So in your new earthly life, you will take another cloth. For they take the shape of a woman. So you are coming with the different, entirely new body.
The only thing that you are coming from old is the whatever maturity you gain from the previous earth life that benefit the spirit, because the spirit is the call you. So it's only the spirit that will come and take over a flesh body through the process of 9 months. So therefore, it's only few individuals, the mystics, are sometimes their guardian angel might show them a peep of who they were in the previous earth life. Some mystic normally have opportunity to interact with their guardian angel one-on-one. Understand? No one thing for their guardian angel, and their guardian angel sometimes through the trance can call you and show you some certain things and tell you some stories that beyond human imagination. As no one is so intelligent. It's because of the guardian angel normally teach him some certain things. Sometimes I will be during the midnight, sometimes through trance, I will be asking questions. Why can that I need explanation in some certain things? Then my guide will start telling me some stories. See how this is. See this. So by expressing those things, now that's what I will be saying. Okay, is it this? This is the real meaning of this. Sometimes they will tell me that I should go and share it with people. That a lot of people are wallowing in darkness or ignorance concerning that particular issue that I was privileged to have. You understand? Access to. So what I'm saying is that n'iyi ụwa o nwere ndị bụ n'ọnọdụ ha gabigalụ on earth, they took some drastic decision akpọrọ iyi ụwa n'ọdịnala oath taking. Example, mmadụ nwere ike isi na ya anụgo di wee taa afụ wee zụcha ụmụ na onwe ọzọ ya apụta na ya adịghịzi interested ihe gbasara nwa, maka na ndị ụwa previous earth life ya na ya zụchalụ nwa amara ya, ọzụcha ụmụ ya niile nke ọbụla chefuo ya, o wee sị afụ niile ya tara wee zụọ ụmụ na ya riri uru nwa na onwe ọzọ na ya na-abịa na ya nwere na ya adịghị interested ịtapụ ụdị afụfụ ịzụ nwa ghara iri uru. Okwu bie ya okwu iche na ọdịnarị okwu, mana ị mara na okwu ọnụ ka Chukwu Okike ji wee kee ụwa. Your thought, once you are saying, that's why I just say, don't be talking loosely. Don't be talking without checkmating what you are saying. There are some certain things you are saying. The guardian angel is there weaving whatever you are saying. Onye bata ndị na-ebe ebere na-asị ebidogoro eji ụka bụrụ ga anyị na-eji ụka ọbịa erugo ebe ayọbasị gbaghara anyị mmehie niile ndị anyị kwutere okwu, ndị anyị chere n'iche, ndị anyị chere n'echiche, ndị anyị lụrụ ilulo. Once you are thinking about those things, your guardian angel is there weaving the faith, the karma, weaving everything, whether it's good or for bad. Is taking note of what you are doing, your action, your thoughts, your word of mouth, and whatever. It's weaving everything, whether good or bad. And if it's good, you go into spiritual consciousness, to spiritual center of the good. If it's bad, you go into the spiritual consciousness of bad. And at the right time, whether good or bad, will return back to you. Yes, you, the originator. You understand? So that is why it's always good for you to check out things you are sowing. You sow seed in the spiritual realm by your thought, by your action, by your words of mouth, and rest of them. You know that by actions, all these things is sowing seed in the spiritual realm. That's why he said in Galatians 6:7, God can never be mocked. Whatever you sow is what you reap. We human beings sow by actions, words, etc. You know that? So mgbe ahụ ebi akwụbi okwu n'ụwa ọzọ, they don't interested. The thing have been noted, and their decision and their oath taking have been granted permission. The permission given to you in the new earth life, you can come as a woman as you requested, but you will not get a child. You will not get. Ụfọdụ ụmụnne sị their oath taking say na ihe di merie n'ụwa mbụ na ya adịghịzi interested na di emeka ya alụ na ya achọghịzi n'ụdị o nwere ka ọ bịa n'ụwa nke di ya na-afị ahụ, mana o nwere ike ime ya marazi na duto na we human being only see the cannot even see our nose. By so doing, ọ ya amasị na iyi ụwa ya
ka ọ sụrụ ya. Ịghọtara ya? So enwere ndị bụ na ihe ụwa ha ṅụrụ bụ n'ụwa ọzọ ya abịa na ya ga-abụ ọgaranya iri efi, na ọ ga-abụ ọgaranya na ogbe ya apịawaga ya azụ, pịawa ya azụ gwogwo n'ụwa mbụ. O wee sị n'ụwa a na ihe eji ego wee mee ya, mkparị eji ego wee kparịa n'ụwa a na ụwa ọzọ ya abịa na ya akpata ego dị too much. Tụrụli ọ bịa n'ụwa nke a, because of there is a karma, ọ bụrụgo the fate ewivuru in his lane. Now ọ bịawazie, he will be given opportunity that will make it possible for him to actualize that his old taking Iowa. Either he will be born in a rich family that the opportunity will be available for him, or maybe while growing up you come across a given opportunity that will make it possible. Ị nwere ike ịfụ broda sị na broda na ha broda na ebe nnọọ omedi ọ bụrụ ezigbo mmadụ na anya iji bụrụ mmadụ, mana ị na-ajụzi gịnị meziri na ihe adị agaziri ya. Nke ụfọdụ nwere ike ịbụ ihe ụwa, o nwere ike n'anya gị ndị ọ bụrụ n'obi gị. O nwere ofu ịgba msị mezi ana ya atakpara n'afọ na ya mara ya bụrụ ajọ mmadụ, na ya na-akpọ nwunye mmadụ, na ya na-ezu ori, na ya dị agba ama, na ya na-enwerụ ndị mmadụ ebere, mana ihe ya na-enweta abụghị return is mpịawa azụ. Onye ya mechara ihe ọma were ihe ọjọọ kwụọ ya ụgwọ, kedu ihe kpatara ya? Ụfọdụ bụ ihe ụwa. Let me tell you one thing. O nwere ihe ụwa mmadụ nwere ike ime, some circumstances surrounding somebody's even from birth. Even akwụkwọ ndị ụka ọbịa kwuru na before you are born, na ya mara gị. O nwere onye a na-akpọ Jabez. Jabez bụ pain. Jabez is a symbol of pain, anything pain. Reason, mgbe Jabez na-abịa, ihe niile so Jabez bụ ihe mgbu. Nne ya eburu ya n'afọ ime taa ahụhụ dị iche iche maka ihe na ọ bụrụgo nwatakịrị destiny, as if ihe niile gbasara ọnọdụ ya bụ ihe mgbu. Ibiri mgbe ọ na-apụta n'ihe ụwa bụ ihe mgbu, nyanwa nọ n'ihe mgbu. Nne bi ya n'afọ nọkwu n'ihe mgbu. O nwere ndị ya apụta ụwa sị na eburu ha n'afọ more than 9 months, ụfọdụ asị na eburu ha 11, ụfọdụ asị na so many things ka na-anọ. Ụfọdụ ga-abụ lebọ ga-eme ihe, maka mgbe lebọ na-eme nne, ọ na-eme mgbe ọ na-eme nne, ọ na-emekwu nwa. Nwatakịrị ya nwere isi right to the earth. So mgbe ihe niile na Jabez wee gbụọ Jabez, nne ya wee sị na ya aka ga-afụ na wee baa Jabez ihe mgbu. Mgbe nwatakịrị na-etolite, ihe niile na-eme n'ụzọ ya bụ ihe mgbu, ihe niile na-eme ụzọ ihe mere n'ụzọ ya bụ ihe mgbu. O megide wee bewa akwa si Chukwu okike, kedu ihe ya mere? Ya biko ya gbanwere ya ọnọdụ a, na ọnọdụ ya atọrọ ọzọ ụtọ. O begide akwa for a very long time. Akwụkwọ nsọ wee sị o wee ruo otu ụbọchị Chukwu okike wee gbanwere ya ọnọdụ a. Ihe ọma wee bido mebere ya. O nwere ndị ọnọdụ ha n'ụbọchị taata bụ ọnọdụ Jabez. Kedu ihe anwa bụ ihe mgbu n'ọnọdụ gị na-etinye gị n'ọnọdụ Jabez? Kedu ihe anwa bụ ihe niile imebe otu ị nwere ike ịbụrụ ajọ mmadụ? Ndị mmadụ na-testify to it na ịbụrụ ajọ mmadụ. Then gị na-ejizi nkịta ọnwụ agba mbọ ọtụrụ ogbe abụọ ọtụrụ ogbe. O nwere onye nwere ike nke ya bụrụ ọnụ ọnwa anyị nsogbu, ọnụ ọnwa anyị nsogbu, ọnụ ọnwa anyị nsogbu. But it's not as if the guy is a bad guy. The same thing is happening to woman. O nwere ike lady a ọ bụrụ not a bad girl, ọ bụ lady na ịfụ ụdị mmadụ na-ajụ what is happening. Mana mgbe ọ bụla o jere ka ọnụ dị ọnụta onye ga na-eti ya ihe. Ịghọtara ya? So many other things. Ị nwere ike ebe ndị mmadụ si gị si ebe a ka nsogbu. Ị nwere ike nke ga bụrụ ndị mmadụ emechaa ndị mmadụ ọgụ, ọ bụrụ nsogbu. E nwere so many things na-ebute ihe ụwa. E nwere ndị nke nwere ike ịbụ n'ụwa ya nke mbụ asị nwaanyị. Ọ bụrụ na ofe iluru na di ya gbagburu ya, o wee sị na ụwa ọzọ ya abịa na ya ga-abụ nwoke. Ọ maka ndị na-ahụ eme a na-ajụ ịgwa ha na nwaanyị nọrọ n'ụwa asị, how can is it possible? Yes, the thing is that the woman come with passive radiation. Understand? So mana nwoke dị with normal of go as in the nwoke bịara n'onwe ya n'ọnọdụ nke ya. Nwoke dị more of close to the earthly strength and the world of physical. So nwoke na onwe nwee ụdị nsogbu ụdị ọnọdụ dị mana nwaanyị ka dị calm na-etu okike si wee mee nwaanyị.
mana o nwere ike mgbe ahụ nwaanyị abụ nwaanyị anwa na-agabiga n'ụdị ọnọdụ dị etu a ọ bụrụ nwaanyị o nwere ike ọja mụọ n'obeziri wuti nwoke na-akpagbu ya n'ọnọdụ dị etu a o wee sị na ụwa ọzọ ya ga-abịa na nwoke ka ya abụ. O nwere ndị mere etu a edisemte nke ọ dịkwa na nwoke nwekwara ụfọdụ ụmụ nwoke wụkwa na ha sị na ụwa ọzọ ha ga-abụ na nwaanyị ka ha ga-abụ. Mana o nwere ụfọdụ iyi ụwa ụfọdụ ndị mmadụ tekiri na olden time na their previous earth life now ọnọdụ a na-emeba ha ahụ. Ụfọdụ ji aka atụ ụzọ na ha ga-abụ ogbenye. Yes, in as much as some people choose ọgaranya ụfọdụ choose kwado ogbenye. Ụfọdụ chuzuo na ọmụmụ nwere ike ọnwụ na ụkọ nwa emeka ihe n'ụwa mgbe wesị n'ụwa nke a na ya ga-amụ ya mụọ batalion. Ametụ anya ya ka ime afọ imacha emetụ anya ya ka afọ imacha. Some of these things we are passing through have spiritual connections. So ihe na-achọ ịkọwa taa bụ mana something can be done. Yes, that's your iyuwa that is causing, but let me tell you what is happening in the spiritual. Sometimes ọ bụrụ na ihe ụfọdụ nwere ike na-eme gị ọ bụrụ na ihe ụwa gị ewu ya problem mana the force of na ịtabara afụfụ to the level o pleased the laws of nature to have pity on you. A na-agba afa gị the thing egbuchie anyị afịa n'afa. A na-agba afa gị ogbuchie na ama afịa n'afa mana mbọsị ọbụ na agbagidoro afa gị mmụọ gị na-eso wee mee ebere wee reviluo ala awụwa ya. O nwere afa mgbagidoro na ya yesterday anyị na-agba afọ ọ na-egbuchi na-agba afọ ọ na-egbuchi na-agba afọ ọ na-egbuchi na-agba afọ ọ na-egbuchi. So what is happening? Ị na-agba afọ ọ na-egbuchi na-agba afọ ọ na-egbuchi bịara owu na afọ a na-agbagido ogwu ị na-agba afọ ọ na-egbuchi ọ bụ na ya bụ onye bụ na o nwere alụ ọ kọmitiri na-agbakwa afọ ogbuchie mgbakwa afọ ogbuchie na-ajụ ya kere ihe wee problem ọ na-egbu ọ na-egbuchi afọ mana maka ya bụ onye agbụgo onye gogoro gịnị meseji me in the past wee sị mba na n'onwekwa na alụ ya merụ dị n'ụzọ ya adị etu o kwupụrụ ya n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile alụ ahụ o melụ a ga-ekelensi ya andị ihe ọhụrụ ga-ebido mere na ndụ ya. Mana ọ bụrụ na onye ahụ ejiri aka ekwupụta na-ekwe ihe ya melụ enwere ike afọ ya na-egbuchi ya bụ ihe ezo na mmụọ ịma na ụka nwere ike ịtakwa afọ ya in next 12 years 12 months ma ọsọ months. Mana o nwere ihe ọzọ na-emezi ihe mmụọ ji karịa mmụọ. O nwere ndị ya anyị na-agba afọ o gbuchie etu ihe ga-eme ewu ihe ndị gwara apụta n'afọ ha sigoro ha lụọ onye gba ọrụ maka ọ nwere onye anyị na-agba afịa mgbanwe ịgbasị afọ ya bụ ike gbasị ya ọwụ n'ụzọ ihe nọ maọbụ ise maọbụ isii pụtara n'afịa. Ihe ị ga-eme ewu dịka onye nwere experience si ya ngwa ya lụgoro ụzọ ihe isi apụta n'afịa ịlụsizie ihe ndị isi ya nwa because ihe ndị isi ahụ ị lụrụ bụ ihe gbasara mebi ihe gbasara ụtụ mebi ndị amoosu ọgbọnuke akara oghere and all those things maybe je chukwachi and rest of them. O nwere ike mgbe ọ bịa chukwacha ihe ndị a niile suppress ndị amoosu na ndị ọgbọnuke n'ụzọ ya ịgbazi afọ ọzọ ihe ahụ na-egbuchi acha. ịghọtara ya. So mgbe ụfọdụ ọ na-adị mma alụcha alụghị ọrụ sikwa gbagharịkwa afọ ọzọ ka amalụ na o nwere ihe ndị apụtara n'afa nke mbụ agbara ọ dị possible. So mana ihe na-ekwu maka ya wụta iyi ụwa ọbụla aṅụrụ can be reversed. Ọ ihe na-ekwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. I have done it to some people. Ana m ekwubikwa okwu n'isi ndị mmadụ n'ụbọchị taa kịta anyị na-achọ ịbanye administration. O nwere ndị ajọ ka nkwubie n'okwu especially ndị ọnọdụ ha bụ n'iyi ụwa maka na ọ na-abalị na-eme midnight n'abalị ka a bịa gwa m sị m oge m na-achọ ha kere ihe ha chọrọ ka m mee maọbụ ihe ha chọrọ ka m kụzie n'ụbọchị taa asị m kwuo okwu n'iyi ụwa na o nwere ndị ọ bụ n'iyi ụwa ha bụ ihe wu the chain kụrụ ha ịga sị m na okwu iyi ụwa na-aya ekwugasị nwunye n'ụbọchị taa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile dịka onye nchụaja ekwubie m okwu n'isi nwoke na isi nwaanyị ndị ọbụla ọ bụ my friends of the temple, my spiritual children, my partners all over the world. Onye ọbụla na-anụ onu a gị nwa nwoke nwaanyị nọ under the influence of my voice and video ekwubie m okwu n'isi gị si iyi ụwa ọbụla ị ṅụrụ ịbụ nwoke ịbụ nwaanyị in your previous earth life that is tormenting you, that is causing problem,
that is depriving you from enjoying your earthly life in the world of presence. Because the presence determines the future. If you are not living your present earth life well, there is no way you will enjoy your future. Ekwubie m okwu n'isi ndị niile bịa ihe ụwa is for negative. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu dịka onye nchụaja na-asị ndị niile nwoke ma nwaanyị, ndị niile ekere agbụ, ndị niile ṅụrụ iyi ụwa na-emegide ha n'ụbọchị taa, na-ebutere ha ịkụ ọta, na-ebutere ha ibe akwa, na-ebutere ha ịjụ ma Chukwu ọ nọzikwa. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, a sị let those covenants be shattered, let them be broken, let every chain that is stopping you from being who you are and enjoying your present earth life, let them be scattered in the n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Let there be testimonies, let there be breakthrough, let there be upliftment. Every chain be broken, every negativity, let them be broken, let them be shattered. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu, ọ bụ nwoke ọbụla nke aka nkụchasị na-eme bịa n'ụwa nke a na-ata ahụhụ because of iyi ụwa, ekwughasịa m okwu si na ọma adịghị ile. Ekwuo m okwu si ka ihe ọma bido meme na ọma na-alụzi ka elefant na-eri ka ọkụkọ, na ịlụ ka elefant dị ka ọkụkọ ebe ego na ọrụ ka elefant ya dị ka elefant. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ụmụ nwaanyị niile ndị iyi ụwa ha bụ na ha ga-amụta nwa, ekwubie m okwu na iyi ụwa taa na ha ga-ebido mụtawa nwa. Ụmụ nwoke ndị bụ na ha kwu na ha ma amụta nwa in this their present earth life, ekwubie m okwu wee reverse anya bụ iyi ụwa kwuo na a ga-ebido mụtawa nwa, na akwa nwa ga na-ebe n'ezinụlọ dị iche iche. Ndị ọ bụ na-agbochiri ụzọ ha na ọha ha lụchakịrịbadede ka ọkụ, ekwughasịa m okwu si na ha ga-ebido ribe uru ahụhụ ha tara. Ekwubie m okwu n'isi ndị niile nọ na ana mmadụ 10, 15, 20 years na ha ga na-ata ahụhụ ha ma eri uru, ọ bụ na ihe title dị ihe owe. Ekwubie m okwu si na ọma adịghị ile. Let every yoke be broken, let every chain be loosened. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ndị niile ọnọdụ ha adịrọ mma, ndị niile nọ n'ịkụ ọta, ndị sị na ha ma anụ di, ndị sị na ha ma anụ nwunye. Ifu nwoke 50 years o kwere anụ nwaanyị, ifu nwaanyị 40 something a na-agwa ya okwu dị ọsị na ọ chọrọ ọdịrị interested, ọ bụrụ na ndị mmadụ a na-abịa. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, let every yoke, every iyi ụwa that is negative for them to enjoy their present earth life, let all of them be scattered, let all of them be reversed. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, let there be miracle n'isi ndị niile, my friends and my children all over the world, ndị niile na-esonyere Ugochi World na temple, my partners, ndị ihe niile kwere omume ha bido kwewe omume n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. N'okwu a na-ekwubi n'ụbọchị taa na ezughị oke nwoke ma ọ bụ ezughị oke nwaanyị ama akwụsị ha iketa oke na ngọzi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. No yoke will stand. Okwu ọbụla nwoke kwuru ma nwaanyị kwuru, okwu ọbụla dibịa nwoke ma ọ dibịa nwaanyị kwuru, ma okwu ọbụla ofeke kwuru nke na-emegide ndị enyi m na ndị niile na-esonyere anyị, let all of them be scattered, let everything be restored back to normality n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwu m ndị aka ha dị apụtazi ihe ha na-eri, ndị n'obodo oyibo 10, 15, 20 years na-akwụgharị, a sị na bido taa na aka ha ga na-apụtazi ihe ha na-eri, maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa na ọ na-agbawa obi. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ndị ọnọdụ ha nọ n'ihe mgbu, ndị na-agba ha gbaa na-ebesa akwa na ọnọdụ ha nọ too bad. O nwere nwa nga anyị kpọrọ m ụbọchị a na ya n'ogo obodo oyibo ha mere years, ọnọdụ ya ọ nọ n'ibe akwa, ọnọdụ ya wutere m so much. Na-asị ka ụdị ndị na-etu a ka ndị anjelu nke Chukwu, mmụọ niile na-eri oke na nkwọ, ndị na-esoro rie esoro rụọ, ndị na-eji oru na-eji Igbo, mmụọ na-apụ apụ unu jebe oru jebe Igbo, let those people receive blessing. Ka miracle mebe, ka ihe ọhụrụ bido mebe, let there be miracles upon their life. Na-akpọkụ ndị anjelu nke Chukwu, ndị niile na-eji ozi n'ikuku, ndị na-eji oru na-eji Igbo, entities of powers, ndị na-alụ ọrụ na East, jebenụ na Nigeria ebe ọ bụ na onye anọ na East, jebenụ obodo oyibo ebe ọ bụ na onye anọ na under the influence of my voice, let them receive miracle, let there be favor, let there be upliftment. Ekwuasịa m okwu abụmọnụ ọbụla si n'aka nwoke si n'aka nwaanyị, ọ bụla iyi uwe ọbụla, let miracle happen n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile.
ndị entities of powers ndị na-alụ na west, ndị niile nọ na western Nigeria, ndị na-efolo m na social media, ndị nọ na west all over the world, let miracle begin to happen. Every negative EU have been cancelled, have been reversed. Let miracle happen. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu ndị nọ na west, ndị nọ na north. Ebe ọ bụla onye a nọ na north, entities of power ndị na-alụ ọrụ na north, northern Nigeria, northern all over the world. Bịawa na oru jebe Igbo. Let every EU negative EU be reversed. Let there be restoration. Let there be upliftment. Let there be favor. Let there be breakthrough. Let there be miracle. Let there be money flowing all over the world. He said, entities of power in our na south. Jemeno na south, southern Nigeria, Jemeno southern all over the world. Let miracle begin to happen. Ndị negative EU ndị tọrọ atọ na mba ofesi enwere ihe ha nwere ike imewu. Let the ọnọdụ ha ka agbanwere ha ọnọdụ dịka ọ agbanwere ndị Jabez. A sị nke ihe ọma hụrụ biko mebe ka ndị ọnọdụ ha jọrọ njọ bido taata wee ruo next 21 days. Let there be testimony all over the world. Let every new thing still begin to happen. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise ekwubie m okwu si elu na ala, ndị anjelu nke Chukwu ka ụnụ gbara m aka ebe na m kwubiri okwu n'isi ndị niile ọnọdụ ha dị njọ, ọkachasị ndị iyi ụwa ha dị njọ, wee rivasịa ya na o nwere ezughị oke ọbụla ga-akwụsị na ya bụ ahịhịa na ọfọ ngọ n'ụbọchị taa na-amasị ya. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise onwe ihe ọbụla ị chọrọ ajụjụ chọrọ ịjụ na ihe anyị kụwa tata gbasara iyi ụwa ya na administration anyị mere, maọbụ ihe nkụzigo n'ọdịnala Igbo na-agbagharị, maọbụ ihe ịghọtara n'ihe ọbụla ị nụgoro maka ọdịnala, send ya meseji, aga m enyere gị aka. 08057376672. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu afa m. Ọ bụrụ na ịwe ọchịcha vidiyo a, send ya ndị ọzọ, like and share and subscribe to our YouTube channel. Your life will never remain the same. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ n'ọfọ.